Olugono. A na-ebulukwa mmadụ elu ọfụma. Onye mee nke ọma, ebulie ya elu. Tie jide nke oji na-aga n'elu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye nwere ije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye nwere ije eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị okenye ga-adị. Fanda mbaki. Ndị okenye anyị. Fanda mbaki. Fada sikala aka obodo ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mme. Ọdịnala ama mmụ, ọma mmụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. A sị m na tata bụ nkwọ ya kpọtara anyị ihe ọma ma kpọpụrụ anyị ihe ọjọọ. A sị m na akakaka anyị ama anyị na jijiji anyị ama anyị. A sị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya gbuo onwe ya. Onye si ihe anyị ji wee dịrị anyị digbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Onye si na anyị ga-adị mma onye a ga-adị mma. Mana onye si na ya ama adị mma, a sị m na onye a ama nnata mma tiri ụwa agwụ. Ise a sịrị m onye ọbụla sịrị ka o chere anyị ajọ mmadụ si ka o chere anyị ajọ ihe. Ihe na-eme ndị ajọ mmadụ, ọnwụ na-egbu ndị ajọ mmadụ gbuo onye ahụ. Ihe m kwuru. Mmụọ ọbụla sị ka o chere anyị ajọ ihe, ọnwụ na-egbu mmụọ ajọ mmụọ gbuo mmụọ ahụ. Ihe m kwuru. Maka ndị ọbụta abụ izi ha na-afụ m. Afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Echiri m ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na ọdịnala restoration prayer. Onye isi nchụaja na ọdịnala n'Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ọkwa dị mkpa. Ọ bụrụ na isonye ndị sonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa aja mbunye elu, aja ịpụta ihe, aja anyị na-achụ in group. N'ụbọchị tata ejegodi njego ọfọ chụọ aja n'isi ndị niile sonyere anyị na aja, kwubie okwu maka na ike dị n'okwu ọnụ. Mana ụbọchị anyị ga-achịkọta ya bụ 19th, anyị ga-achụ aja dị iche iche n'ihu mmụọ dị iche iche na tempụl, gbukazi egburu emesara aka malụ aja mbunye elu. Aja esigo na ya bụ ọtụtụ ndị mmadụ elu, mana ya na-esi ụmụ ihe ndị a na soshal midia maka na ọ dịrọ necessary. Ọsọ ndị sonyere anyị na aja bụ ndị ga-enweta onyonyo
na WhatsApp ha na nchịkọta ya n'ụbọchị 19th. Nke ọzọ, ọ bụrụ na isonyebughị na aja mbụ, ndị na-esonye na ya marago ka esi eme, mana ọ bụrụ na ọta bụ isi mana ịchọrọ isonye na aja, ihe ị ga-eme forward ya 3 prayer request gị, email donation token to the account number, ịchatizie m na WhatsApp agwa gị ihe ọzọ details I need from you in order to book you for May. Ndị mmadụ ebook ego May. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. Ka bụ ihe ị ga-ama. Then ọkwa ọzọ dị mkpa before anyị gawa n'isiokwu anyị ji wee bịa. I can tell you message anyị ji wee bịa today boom is a message that will save lives. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ akụwago m ya. Na isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara marriage na ala Igbo, from beginning to the end. Na ka anyị ji bịa. Anyị akọwa ya ọfụma ma eto ogologo, mana ihe aghọta ihe anyị ji maka bịa. Ndị ma nkụzi mma na mma like ihe ọmụmatụ. Then ọgwụ ọzọ dị mma bifo anyị gaba n'iru bụ ọ bụrụ na ị na-alụ n'any television cable like GoTV, DSTV, Iroko television, or any other television houses, mana ị na-show Nollywood movies, please chat me on WhatsApp. My mission is to help people live better life. My mission bụ ka anyị welu ụzọ dị iche iche wee kọwapụta n'ọdịnala adro diabolic dịka etu ndị mmadụ si wee pentigo ọdịnala black. Anyị chọrọ ka anyị sechapụ ọka na chaf, ka ndị mmadụ mara ihe bụ ezigbo onye ọdịnala, mara ihe bụ onye na-eme magic, maka na anwansi abụrụ ọgwụ. Yes, so ihe niile m na-akụzi anyị na-epuche into acting movies because with a true life stories. We are here to set the pace. That we are pace setters. We are here to correct the wrong impressions. It's a part of our evangelization. Now keep as well. Through movie acting, we'll be able to pass the message. So if you are one of my fans and the end I am cuisine at Togoto, because we're also with join our YouTube channel, eba post our videos. We are no longer posting our videos, our movies, Nollywood movies on this channel. On my channel I created from watching movies. Yes, this channel is for spiritual lecture. Then that channel whereby I watch you movie. Join our YouTube Ugochi tubelu movie productions. If you ever watch all my movies, I can tell you will never regret ever watching any of our movies because we learn a deep lesson from anyone. Not again. Now, one kind of bunch of before I come and then, Abrona and I will be to a chat on WhatsApp. Macanancho, these videos, these are our Nollywood movies. Then, on weekend, Bassa, so those are the two what on the Madanabo. The message is I pass through to the public. Then I can't get any room and Kuzaji better. No, he was Rema Basalalum Dina Unia. Never look him. Yada, ihe ọdịnala Igbo kwụ na ya. Nke mbụ gịnị bụ alụmdi na nwunye n'ala Igbo? Kedu ihe ọ ga-abụ ọ bụ na nwoke mee ọ sị na ya alụọ na nwaanyị? Nke mbụ ka ihe ama bụ na o nwere ihe ndị mmadụ na-akpọ cohabitating. Na nwoke na nwaanyị ikpebi n'onwe ha biri n'ụlọ. Na-enwe mmekọ na-akwalite iko n'ime onwe ha. Ndị na-akwaso nwaanyị gị na-ebi n'ụlọ iko does not mean na ịnụgo nwaanyị. Also, where ya bụrụ na ụfọdụ ndị members of both families they are aware. Ihe unu na-eme boy. And oyi adịghị eketa nwa n'ala Igbo. Onwe family kpọnyere gị nwa mana imere ego nwaanyị. Ịma na ha kpọnyere gị ya out of na ha nwa n'onwe ha ezuru ka eme na ha bụ ndị aka penata.
ha wee filuo na ọbara uru ka ha zụbara nwa ana maka ihe na ha ama azụ ya, but it's not their right. And ọ dị enwere every possibility na onye nwa anwa ga-esi na be ndị be nke nwaanyị wee n'ụwa, maka ị nwere any spiritual right over that woman. Your own ndị ichie, your ancestors will not reincarnate on that woman. Reason na ị na-anụ nwaanyị anwa anụ, they are not aware. Enwere ihe dịka any form of union, bonding known to the ancestors and the gods of the land makalo gbasara alụmdi na nwunye mmadụ na-abụọ. So na gị na nwaanyị bi n'ụlọ maọbụ jee na court jee sign or some papers kpọrọ friends and well wishers does not mean na ịnụ na nwaanyị n'ọdịnala Igbo. I will tell you the truth. Ọnwụ nọ na afọ ụfụ n'ahụ mara the truth, so that ọ bụrụ na ị chọọ ime mmekasị ị na-emekasị, ọ ya dị eketa nwa n'ala Igbo. Yes, obodo ụfọdụ ma ọ bụ agbụrụ ụfọdụ nwere ike ịkpanye gị nwa bụ maka ihi na agbụrụ ha adịghị anabata nwa amụrụ n'ụdị a, maka na nwatakịrị atolite ụfọdụ ga na-akpọ ya bastard. In order to save that nwatakịrị anwa, that stigma, they decide to give it to you. That does not mean na ị nwere spiritual right over the child. You know that, because you may the needful. Then ka akọwara ihe ọdịnala Igbo. Ọdịnala Igbo bụ ọ bụrụ na nwoke toruo ịlụ nwaanyị, ọ ga-agwa nne na nna ya nyere ya chịtakwa nwaanyị ya ga-anụ. Ọ bụrụ na nne na nna ya nyere consent, they will follow him to the letter, as in to all the marriage rights. However, ọ bụrụ na nne na nna enwere ekwekọrịtara, maybe na ofu onye kwere onye nke ọzọ ekwere. However, if a man insists na ọ chọrọ ịnụ nwaanyị, o nwekwara ike ije kpọrọkwa ụfọdụ ndị kwetara nụ wee je nụọ nwaanyị. But I can tell you, it is always better na convince both your parents ka ha nwee ike wee nye their blessing. Ọ ga-enyere gị aka, maka na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Nke bụ abụda, however, ọ nwoke na-anụ nwaanyị, ọ bụrụ na ikwu na ibe ya wee pụtasịrị, mana ọ nwere ndị kwetara nụ, ndị ụmụnna gị kwetara nụ wee duga gị ịgadụ nwaanyị, then nke a wee pass go one hurdle. The second hurdle bụ you have to convince the parents nke nwaanyị bịara ịnụ ka ha wee nye gị nwa ha nwaanyị in marriage. And gịnị bụ marriage? Marriage abụrụ ịbịa kụ aka n'ụzọ. Ịkụ aka n'ụzọ simple means expression of interest. Ịbịa kpee ile ọma na-egosi ha interest inwe n'ebe nwa ha nwaanyị nọ. However, ọ nwekwara ụfọdụ ụmụ nwoke na-eyuzie as free access, ka o wee nwee ike na browse, na-enwe free browsing. So ọ bụrụ abịa kụọ aka n'ụzọ wuti m bọtụrụ m, ọ bụrụ na ala Igbo n'otu arịa nkwụ ka a na-akpụ ya. Ya isi otu arịa nkwụ a na ọdụ ka a carton of beer ma ọ malt, ma ọkwa n'iji otu bọtụrụ m nkwụ gara n'ọnụ hot ma wine. Ihe ahụ expression of interest, ka ha malụ n'ihi na alụ nwa ha nwaanyị anya n'ihi nwere interest ebe nwa ha nọ. Nke a bụ ofu. Then mana ọ bụrụ onye amụ n'enugo nwaanyị, so n'ibu mmanya jebe be ndị ọgọ gị onye chọrọ ịnụ does not mean ịnụ nwaanyị nwere process eji eme ya. Originally ekwesịrị inwe onye mbe, the middleman. The middleman is like the intermediary between the woman's side and the man's side. Onye abụ onye ọ ga na-akpọ na-enye information ọ na-pass the other party. Then ọ bụrụ na aka ụbọchị a na-abịa ime ego nwaanyị, ihe bụ na ịnụ na nwaanyị n'ala Igbo, ọ bụrụ na ịtụwara nwaanyị ime, ya onye ọbụla nwere ike ịtụwa nwaanyị ime, mana ọ bụrụ onye ọbụla ya anụ nwaanyị. So ịchọ ịnụ nwaanyị, nke mbụgodo ọ bụrụ na ị chọrọ ịnụ nwaanyị nụọ nwaanyị ọfụma etu o kwesịrị, ị kwesịrị ime
ka mmụọ dị be nna gị na ndị okenye malụ. You know why? A sị na onye maara ndị ya ma ndị Igbo. Yes, because your father, your parents are your representatives of the ancestors. So you let them know. Ị mara okwu anyị tụsakwara ndị ichie ebe nna gị. Ọ bụrụ na nna gị ma mbọsị ya bịa gwachi ya, ọ ya ejekwa tụsara ndị ichie nkwụ wee gwa ha na nwa ya nwoke Ifeanyị ma ọ wee Emeka afọ ọbụla ị na-asa chọrọ ijekwa kpọta nwaanyị wee tinye ha n'aka wee yọ ha biko ka ha sokwa ka eje kpọta nwaanyị n'obodo dị etu a ma ọ na-abụrụ dị etu a ka ha jee zere agbọ. Den ọ bụrụ na emesịa nka den wee proceed ya na mbọsị a ga-eje mee ego nwaanyị. Ego nwaanyị ahụ ị na-eme is just ka ọ bụrụ na ị nwere all the rights, both legal rights and spiritual rights. That is what that bride price in a represent. I can tell you, bride price in Igbo setting. I don't sure no one over the hack 20,000. Obodo ụfọdụ ga-asị gị 500 naira. Obodo ụfọdụ nwere ike ịsị gị 1,000. Obodo ụfọdụ nwere ike ịsị gị 10,000 or maximum more than 20,000 as case may be. Highest mfugoro 10,000. Mana asịkwarị na o nwere big man baziri ego ọgụ wee weta ụdị ego a. Most families, the right thing to do bụ na ụdị ego e wetara. Family a nwere ike ọnwụ na be anyị nwere ike ọ dị mmadụ gụchaa the money ekene gị na ego ime n'isi nwaanyị okwuo okwu sị na ọ bụrụ nwaanyị a na ya na-elesi gị elesi na ihe dị ya mkpa bụ ka ị na-eneta nwa anya mmadụ na o nwere ebe o si ndị sụrụ ya na okwuchi okwu a o nwere ike gụrụkwa the money ọ bụrụ na iweta 10,000 o nwere ike wepụ oli 1,000 n'ime ya ka o wee gosi na ya na obi dị ụtọ onye chi ya 9,000 sị gị tinyekwu ya n'ego iji agba mbọ ihe dị ya mkpa ka ị na-enyeju nwa ya afọ. Ọ bụrụ na o nwere ndị nwere nnukwu ego wee bịa na family wee na-enye ụnụ 1 million naira na-enye ụnụ 2 million naira as a bride price, you are not supposed to accept it because ihe ahụtara n'eze a na-eju afọ. Nke bụ eziokwu na onweta 1 million na onweta 2 million na-ezu ọdụ ego iji wee zụ nwata nwaanyị a bido n'ụbọchị adụ ime wee ruo mgbe a mụrụ ya o wee ruo age of maturity. And onye ụnụ 1 million naira ma 2 million naira ọ na-akpọdo unu n'obe maka na enwee need for refund na ama anụzi unu nwere ike mụ na akwụzi at that point in time. Ị ghọtara ya? So it's not proper. Onwe ego nwee ebe ọ chọrọ isi nyere ụnụ aka ya nyere ụnụ aka mana ọ bụrụ na bride price. Bride price ndị gboo emere ya ka ọ dị too huge because na asị ka agbakọba ego eji zụ nwaanyị I can tell you na 10 million naira ezuru ya. So ihe a na-eme ihe a bụ na the family out of mutual consent na-eme mana that money a dị involved ka o wee gosi n'inwego all the rights both spiritual and physical above the woman a na-ekwu maka ya. So all the very important ego a dị very important na Igbo. Ihe na-eme ka ị bụrụ onye nwe nwa bụ that bride price ya yi nwere all bride price ya ka iji wee bụrụ ọga all that bride price ya ka iji wee wụrụ the spiritual head because that bride price ya na ọ dị actually ka ị na-igori ego mana adịghị use word egoro ego. All that bride price ọ dị ka onye jere ahịa wee je gota phone automatically that phone is yours once you kwere ụgwọ assign or nye receipt. Etu a ka ọ dịkwa mgbe iji kwụọ ụgwọ isi nwaanyị eme approve automatically nwaanyị abụrụgo nwunye gị change surname ma ọ bụrụgo nwunye gị. Ọ ihe na-eme nwoke ka ọ bụrụ nwunye nwa mmadụ. Now from that day going forward nwa ọbụla nwaanyị ahụ i mere ego n'isi ya mụrụ abụrụgo nwa gị. Ọ bụrụ ihe na-agba ọfụ oringo je tụọ nwaanyị ime ọ mụọ nwa ị bịa na-akọ akụkọ DNA. Ọdịnala Igbo enwere ihe anyị amara ihe a na-akpọ DNA test. Ihe a bụ ihe ndị ọcha kwuru na-eji aṅụta. Ị ghọtara ya? Enwere ihe ọ bụrụ ije tụwa nwaanyị ime i mere ego n'isi ị na-aba n'ọgụ afọ biological father what a nonsense. Igbo ara akụ ụdị akụkọ ahụ. Ị ghọtara ya? Ịchọ nwa chọ ịnụ nwaanyị ije mee etu esi eme mee the needful follow normal natural ways of becoming a father. Onye ọnwụ na nwere ike ịtụwa nwaanyị ime ebi na onye ala nwere ike ịtụwakwu mmadụ ime. Ị ghọtara ya? So ọ bụrụ nya ka eji ama na ịmụtara nwa na ọmụwa biological father means nonsense i mere ego n'isi ọ na-eketa nwa n'ala Igbo.
So for that reason ọ bụrụ nwa gị. Ịghọtara ya? Onwe family nyere gị nwa based on netwara nwa ha nwaanyị ime. Ị ma na family a dị too broke. Ịghọtara ya? Family a dị too broke. O nwere ike na ha ama azụ ịbịa chewezie ha ego n'ihu ha wee were udo na adị too broke wee na all of family dị comfortable. Ọ bụrụ na nwa ha nwaanyị dị gị mma mgbe anyị tụwara ime ịbịa mee ihe ị kwesịrị ime na ọ bụrụzi emesịa ịbịara ha sị na oge mgbe nwa na ịtụwara nwa ha nwaanyị ime adị aka ụdị aka akọ nke a bụ ihe ị kwesịrị ịma. So ịghọtago na ihe na-eme mmadụ ka ọ bụrụ nwaanyị nwa onye nụrụ di ma ọ bụ onye nụrụ nwunye bụ bride price. And all bride price ya mere nwa nwaanyị nwoke ji wee bụrụ the head. And all bride price a ga-eme na in every spiritual work ọbụla you lay claim this is my wife, I paid her bride price. And mmụọ na-anụ ya na-anụsi ike. Ịghọtara ya? And mgbe ahụ o nwere ọgbụgba ndụ a na-eyibe mgbe a na-eme gịnị? A na-eme bride price ya mgbe a na-anụ nwaanyị legally. O nwere a na-atụpụrụ ndị ichie nkwụ nke echie ha na the marriage ceremony. Then ịkwụ the bride price with the first phase. Enwere the second phase bụ na-emezi traditional wedding. Traditional wedding a na-emezi the second phase bụ ka ikwu na ibe nke nwaanyị bịara ịnụ ka ha dị aware na nwanne ha nwaanyị na-eji ije di. That particular one ụmụ ọgbụ ma ụmụada na-adị involve. Whether ma ụmụada nwụrụ anwụ ma ndị dị ndụ na-represent ndị nwụrụ anwụ. Ndị okenye ụmụnna na-represent ndị ichie. Onye abịa na be anyị abịa ịnụ nwaanyị o nwere ihe a na-akpọ ọgwụ ụmụọgbụ abụ nke a na-enye ụmụọgbụ ndị dị ndụ. However, ndị nke nwụrụ anwụ wee partake in it marụkwuo na nwanne ha nwaanyị na-eji ije eji. Then abịa na nke ụmụnna, ewu ahụ a na-ekpunye ụmụnna a na-egbu na ka a na-egbu ya ewu ndị ichie. Data ewu ahụ egburu ga-eme na nwaanyị ama agba nkwụ ugboro na-abụ maka na ndị ichie ama erio ewu ugboro na-abụ n'isi ofu onye. Ọ bụrụ na nwaanyị agbaa na nkwụ wee nụọ di, ọ bụrụ for any reason na mmadụ eji ya ghasa ewee return ọ bride price, ọ chọọ ịnụgharị di ọzọ ọ gba agbasi nkwụ eke. Ịghọtara ya? Maka na ihe a na-eme dị spiritual. Onye abatakwu na mgbe a na-aṅụrụ mmanya, nna m nwa kwesịrị ịwụta mmanya ọkpọngọ ndị ichie na wee gwa ha na onye dị etu ahụ nchedo nwa ha na-anụkwa di. Ọgbarịzie nkwụ anwa ka the two family wee rikọ. Nke nwaanyị represent the family be nne ya, nke nwoke represent the family ikwu nne ya. Ha rụzie etu ahụ nwaanyị nwebere nkwụ obinye di ya ṅụọ wee nwee orikọ. Echefukwara na ụbọchị dị etu a na-esetụrụcha ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa ma ndị nna ihe niile once ime all that settlements setụrụkwa agwa ngị ihe niile a na-eme nwere spiritual angle to it. Then emesizie ya na mmụọ si be nna mmadụ na-esu ya eji ije di. Onye agbata na nwaanyị ahụ onwe mgbe emewubere ya obe akwa wee kpọkwuo mmụọ n'ebe nna ya mmụọ aza ya okwu. O nwere ụfọdụ ogwugwu ị ga-afụgasị bịalụnụ ọ bụrụ na nwaanyị bịara ije dibịa wee bịa mgbe ahụ nwaanyị na-eji ije di buru okwuchie. Ịghọtara ya? O ruo nna ya ukwu daiz di ya egosi ebe ọ ga-adọwa okwuchie ebe ọ ya adọ wee na-atụdoro ndị otu ya na-agụdoro mmụọ onye na-eso. Ịghọtara ya? Den nke ọzọ ọbụla ịgba alụkwaghịm n'ala Igbo. Originally ndị Igbo adịghị agba alụkwaghịm etu esi agbakịta. Yes, about divorce. Ihe ndị Igbo na-emekarị mgbe gboo bụ ọ bụrụ na nwaanyị kpaba aja agwa anụkpue nwaanyị. Ịghọtara ya? Yes, nwaanyị kpaba aja agwa ya anụkpue nwaanyị onwe assistant. Then nwaanyị nke ahụ ọ bụrụ na ọ na-akpa aja agwa ghara imenatanụ ọnọdụ ka push the one corner mana asịrị ya naba. Ịghọtara ya? Nke a bụ ofu. Mana ọbara ọ bụrụzie na nwaanyị ya kpaziri agwa dizavụrụ ka e wee sị ya gbaa ya alụkwaghịm n'ala Igbo. Enwere ihe ndị nwaanyị ga-eme ewee gbaa ya alụkwaghịm. Aịda na ọgbado n'ilo ma ọ nọ na-akpọ ụkpọ ọgwụ na-eje na nke ndị dibịa na-agwọ ajọ ọgwụ. Then ma na ụzọ ihe na-abụ a ma ọ bụ na o zuru oshi n'afịa
ụzọ ihe ndị ahụ ihe eji eduna nwaanyị. Then ọ bụrụ na ome ihe ndị etu e nwere ụzọ ihe eji duna nwaanyị n'ala Igbo. Ụzọ nke mbụ bụ na na-ekọntaktịrị, ọ bụrụ na ndị ikwu na ibe ndị nwe nwoke na nwaanyị anwa ga-erezi na nwaanyị a na ọ na-akpazikwa agwa iko, nwoke ahụ ejegwa onye mbe, the middle person, na nekwa na nwaanyị a na-akpazi agwa iko. Then enwere ike the two family wee ke decide ya to meet and ka ekpeziela ha. Ọ bụrụ na ekpewezie beta fine, ọ bụkwa ndị ekpewere, ọ bụrụ na ekpetarọ he decide ya ka return the bride price, enyekwa the middle person ego ahụ emelụ mmanya niile ma nne esiri ụbọchị ahụ abụsara aka ka iji eme, ma that money ahụ anaje n'ime ya ka a ga-ereturn. Ebe ha na-etu anwa, ị mara na the marriage has been broken. Nke nwoke dị ready ịnụzi nwaanyị onye sọrọ ya nụ, nke nwaanyị dịkwa ready ije nụ di, especially nke nwaanyị ọ dịgo ready ije nụ, mana that ego ahụ eji wee entangle ya with the marriage has been returned. Ka one process enwere ike ime. Enwekwara ike whereby nke ndị be nke nwaanyị na-esi ọnwụ, maybe na ha chọrọ refund the money. Ị nwekwara ike iweta ngwọ maọbụ nkwụ enu, welu original ọ na-abụ nkwụ enu, ewelu akwụkwọ ube leaf, yes, imajitie were fuchi ọnụ ube anwa nye nwata nwaanyị a ka o buru arụ nne ya fụghana nkwụ afụ na akwụkwọ ube ka eji wee machie. Enwere ike iji akwụkwọ dị iche iche, mana ọ fụghana na akwụkwọ ube ka eji machie. Ihe ọ pụta bụ ube ka obe, that is, you are satisfied, you are done. So nke a gara aga is gone, but let's not continue. Man ube ka obe, ọ fụghana ọmarịgo na the marriage endigo. Mana whereby nke nwaanyị gị na settle in peace. Now o nwere ike ọ dị aggressive na ọ ma ebu mmanya ahụ ya na maybe na ọnụgo the story na ebe ihe mmanya na-enwere ike iji akwụkwọ ube wee fọchie. Then ị nwere ike arrange ya people ndị ga-eburu nkwụ, ha ruo ebe ahụ ha ewere akwụkwọ ube fọchie ọnụ ya, ha ruo ebe akpa ya maazị na ube ya ube ya bezie, adọwara ha mmanya anwa, adọwara na mmanya ahụ, the marriage has been returned, has been cancelled. Ya ihe abụọ n'Igbo maka na ha ekwuo n'okwu kwubie okwu na marriage a end ya na ya. Then o nweziri ike nke nwoke decide ya na ego emere n'isi nwaanyị ya adịrị interested in ya, nke abalị. Enwekwara another method enwekwara ike isi mie whereby the two people involved, enwere ike nke nwoke out of wickedness achọrọ ka nke nwaanyị nụọ di, maka na ọ mara ya nwoke na ya dị as free as air, ịnụ as multiple wife as he wants. Now marriage na nke nwaanyị na ọ ga-afịa ahụ ịnụ nwaanyị ọzọ, ịnụ di ọzọ, ma ọ bụrụ na return the bride price. Out of wickedness, some men will go to the extent of na ha ma anata bride price ka ha marụzie onye ga-ata afụfụ ya. O nwere ike ka nke nwaanyị wee ga-etie old, so ọ na-eme ihe out of wickedness. O nwere family ọ ga-abụ eje na ihe a ga-eme akpọ oku na obi ụmụnna fa, akpọ oku anwa decide ya na mmadụ na-abụ a na-akpọgo nwanne nke nwoke a ka ọ bịa were ego ya, ebe nwaanyị si na ya ma anụzi. And di na nwunye bụ ihe mmadụ na-abụ na-eme, ọ bụrụ ihe ofu onye. The two hearts must be in love and be on one accord. So whereby ha nọrọzi na nkwekọrịta anwa, maka na mmadụ na-abụ a ga-enwerịrị union, a ga-enwerịrị harmony before marriage may exist. If the two hearts in question are not in love, in harmony, no marriage. So ọ bụrụ na ọ dịzi etu anwa, then ịma na ihe o kwesịrị ime bụ na eweruzie ego anwa eje n'obi, iruo n'obi, ndị obi kpọzie nke nwoke anwa ya bịa daji obi ụmụnna nke nwoke ka ndị be nke nwaanyị ga-eje gbaa akwụkwọ. Yes, na ha na nwa ha nwaanyị na nwa ụnụ nwoke adịghị ebizi, na ha chọrọ irite ọnụ ngọ. Then ndị obi zizie nwa ha nwoke ozi ka ọ bịa were ego ọjụ na ọ ma eweta. Ndị obi a nwere ike ịpas judgment gị were ego nke nwaanyị a bịa dowe n'obi, obi wee ebe ha si wee gbasa. So ndị obi ahụ nwere ike nata that money in prison.
nke abalị nke ọzọkwa abalị n'ọbụ ọ bụrụkwa na n'ọdịnọ township o wee bụrụ na na-ekpegoro ya bụ ikpe wee jee na ebe a na-akpọ welfare dị na lokal gọọmenti ndị ọ bụ ọrụ ha ilebakwa anya n'ikpe ebe mmadụ na-abụ na-enwe esemokwu wee kpọọ nke nwoke wee kwechiri na ya ma abịa atọfụ na ya chọrọ ịgbasa wickedness. Now the judge people dị na jọji ya ha na-anya fụ na nke nwoke a na-ezikọ ya ozi ka ọ bịa were bride price ya ọ na-efiru na ọ bụrụ ọnya ka ọ ga-afịa ahụ na ọ chọrọ ịpọnish nke nwaanyị so ha fụta ya as no punishment no out of wickedness. Ndị welfare nwere ike ịgwa ndị be nke nwaanyị ha return all the money na welfare ha return na welfare ọba maka na mmadụ nwa ọgọdọ ewu na-atọ ọkwa eziokwu imeji because ndị na comfort zone esetụgo m dị case many a times. If you're a man you don't want to marry a woman again and out of wickedness you want to stay as much or stay on top of her maka na ịbụ nwoke maka na n'ifilu n'oge ga-adị aga maka n'ihi n'ifilu na nwaanyị n'oge na-aga aga ka iwe punish ya. I can tell you this kind of evil heart can hinder your blessings. Do you know? If you are no longer willing to marry that woman, let her go. You can't eat your cake and have it. Mgbe ị na-anọ nwaanyị ịbara uri ya so mgbe ọbụla ọnwụ fere na ọbụ na ọ dabara oziri onye ma achọrọzi ịma afọs ya afọs ebe ọ bụ na ọ chọrọzi ọdịnala Igbo welcome divorce alụmdi na yes. So ọ bụrụ na o kwere gị let her go, collect your bride price and move on. Let her move on. I can tell you o ji mmadụ na ji onwe mgbe isi ka ịkpọdo nwaanyị a n'obi ị na-akpọdokwu onwe gị ịghọtara ya o nwere ike ịbụ ya agbata na azabere ekpere gị so onwe onye iji as hearing this my voice go and release her, let her get married. ịghọtara ya iji n'ọgụga ji ọchịcha so ọnwụ na oje na welfare je drop for that month ọ dịgo free na mmadụ nwa ọgada egwu na-ata. ịghọtara ya then nke ọzọ m chọrọ ịkwụzi bụ n'ọdịnala Igbo mgbe gburugburu mmadụ nwere ike ịnụ nwaanyị mee ego n'isi nwaanyị mana due to one thing or the other ọ bụrụzie na nwoke ya nwere ike ịkọntinu ihe mụ ọmụmụ na agbụrụ ya n'afịa anyị dara nwoke a bụrụ man ma ọ bụ na the man nwere accident at a stage ọ enwe ike ịkọntinu ịmụtasị ụmụ n'afịa ma ọ gwanụ na ya bụ nwoke nwụrụ anwụ ọ bụrụ na nke nwaanyị disaidịrị ka ọ nọrọ n'afa di ya nwa mere ego o nwere ike ọ bụrụ na ọ mụtara ofu nwa chọzie ka ọ mụkwa nwa n'elu nwa as long as ego di ya nwa dị ya n'isi and return bụrụ ego di ya nwa nwa ọbụla ọ mụtara n'azụ di ya nwa bụ nwa di ya omenala Igbo because onye ego anyị mere isi nwaanyị ahụ ihe dị important. ịghọtara ya ego anyị anwa bụ ego n'isi nwaanyị anwa ebu onye a mere ego n'isi ya onye anwa nwa niile a nwaanyị amụ as long as ego nwoke aka dị ya n'isi. ịghọtara ya ọ bụrụ DNA. ịghọtara ya so nwoke malụ na nwaanyị ọbụla ị nụrụ bụ ego n'isi gị ọ bụgoro na ilo mụta ụmụ 10 da oyos na ọdịnala Igbo maka na ị mere ego n'isi nne ha. If for any reason ị chọrọzi ka nwaanyị a continue na-amụ nwa n'afa gị ihe ị ga-eme do the needful for na-return the bride price in either ways. ịghọtara ya ọ bụrụ na ha return ego gị nwa na onwe gị bụrụ mmanya jee mee etu esi eme wee gwa ha na ube na obego. ịghọtara ya ịma na osivie ego a ga-enwe witness a ga-enwe witness person ga-anọ na ya nọ witness ya ụbọchị esivia this marriage so ọ bụrụ ihe dị na so stop saying DNA. ọ bụrụ na nwunye gị mụtara nwa then gị nwa na onwe gị decide ya anaghị eme DNA ọ bara ọrụ uru as long as ọ bụrụ na ịchọ nwaanyị ahụ mee ihe because ijegoro ji eme DNA as long as ego dịsi nwaanyị ụmụ abụ ụmụazị ụmụ gị so ibutezi na unnecessary quarrel na ya family isi na ọgụ amụrụ nda na ọ bụrụ ọgụ amụrụ nda ego dị ya n'isi ụmụ gị na mma arụ atụ o nwere onye eji ihe agbụ na Baịbụl make study deportation mana gị nwa na-agụ Baịbụl nwere ike icheta ya nwoke nụrụ nwaanyị o wee bụrụ na nwoke a mechaa nwụọ nwanne ya nwoke onye a na-agwa onye ahụ the father of the withdrawal people nna ndị withdrawal yes o wee bụrụ na o ji na-edide nwunye nwanne ya nwoke mana na utoro ajọ obi na ọ chọrọ ka ọ mụtara nwunye nwanne ya nwoke ọmụmụ ndị ga-aza afa nwanne ya nwoke o wee rụzie mgbe o didecha nwunye nwanne ya nwoke ahụ o rụzie mgbe o kwesịrị ịnụ o withdraw onye ahụ the father of the withdrawal ihe ahụ o mere wee wute
and that man was struck to death because that thing o mere out of jealous na ọ chọrọ ka nwanne nwoke nwee ọmụmụ nwee lineage nke ya. So n'ọdịnala Igbo ọ dị properly done. Anụta nwaanyị na agbụrụ na family, ọnwụ na nwaanyị a si na ezigbo agbụrụ mana di ya nwụnahụrụ ya, nwanne di ya nwere ike ikuchi ya, na nwanne di ya ekuchiri ya bụ na achọrọ ka nwata nwaanyị anwa si na agbụrụ a pụọ. O nwere ike nwoke a kuchiri na na-adịkwarị nwaanyị nke ya, mana nwaanyị nke nwa ahụ ọ na-amụtara nwanne nwoke a ka nwunye nwanne nwoke. E nwere ka esi eme the process, ọ bụrụ ihe a na-ezo ezo. A ga-emerịrị ọdị ọfishal akwasịa nwanne nwoke. Then nwaanyị a nwere ka a si eme mmemme a, nwaanyị a ya anwụta ọkụkọ, emesịa mmemme ahụ asị na ọnwụnye go ọkụkọ ikwuchisie ya. Nwa anyị na-amụtara ya bụ nwa ị na-amụta n'afọ nwanne nwoke. Unless na-achọrọ iendizi nke nwanne nwoke anyị ma na-erite ọdụ bride price gị nwere jekwajeje n'ụlọ ọfishal. Nke a ọkwa another process. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na ọdịnala Igbo mere encourage nwanne nwere ike step in ebe enwe lacuna, mana ọ na-abụ ife a na-ezo ezo, and ọ ga-abụ when that your brother is incapacitated or he is no more, then a ga-enwe witness from both sides ewe agree. Then nwa ọbụla a na-amụta bụ n'afọ onye a mere ego nwaanyị ka a na-amụta ya, unless they nwere otherwise the arrangement. So ọ ka ịmata etu esi ihe alụmdi na nwunye na ala Igbo na etu esi ebido na etu esi end. Ka m kwụsị ebe a. Nwekwazi ajụjụ ejụọ m na nkụzi a, metụ aka na share button. Ekwenyere m oge mmụọ gwara m maka meseji a na ọ meseji a ga-esi na meseji atọ ụtụ dị mmadụ na-agba ama n'onwe ọtụ ndị nọ into dilemma of this kind of problem in their various homes. Mmụọ adị asị asị, the gods are wise. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi, send alụ message na WhatsApp 08057837672 ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu dịka onye nchụaja n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. Ụbọchị taa bụ Nkwọ. Asị nke akwụkwọ kpọtara ha ihe ọma, asị nke ihe ọma meela ha, ka ọchịchị obi ha niile bịara mmezu, ka ha bụrụ ebeta human being. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Metụ aka na share button. Ya gazie ọfọ.